Ohaneze mama no oyinu na no nyare ku abu nwanu ne nwoke Prince Ikechukwu Okoye aka flamboyant anyị bịara ka anyị gwanụ ndị Chimereze na obodo a bụ Port Novo nakwa Asia countries ndị Igbo ji eme ọnụ ndị Chimereze ka anyị ka akọlụ nụ so konye na anyị ntị n'ọnụ na ụkpa anyị jụrụ n'azụ selim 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 oyoyo anyị nwere kenekwa onye Chimereze nke izizi na Port Novo bụ nwanne anyị Mr. Chief Ogbuefi Sir Innocent Udenna Okafor from Orometi Anam aka the General Chairman Anam General in Port Novo branch, the best chairman of Anam General in Port Novo. Kedu maka lolo gị General First Lady in Port Novo, Miss Ngozi Okafor, Mama Shimobi ekene m no asị no chele mmaga chikwa ọzọ ichila anyị ọfụma nna ka Chukwu chegoba gị kisi achị anyị ndị Anam na-enwe anwụli n'obodo Port Novo kisi achị anyị daalụ ezinna anyị the General Oshudo anyị nwere ekene kwa nwanne anyị nwoke ndị Chukwumeleze ka anyị na-agwapụ unu nwanne m gee m ntị n'ọnụ na asị na mmadụ ga-eji ebi obodo mmadụ bụ n'obodo na-eme mkpọtụ mmadụ bụ n'obodo na-eko vụnavụna anyị nwere ekene nwanne anyị nwoke Mr. Chief Ogbuefi Sir Nnamdi Ruben Okoye from Umuobanam aka Eba Jesus Anam General Vice Chairman anyị mekenego Vice Chairman Ụmụanam na Port Novo Papa Chidemma kedu maka your beautiful wife Oliakụ gị Mrs. Chinenye nwa Eba Jesus anyị mekene unu sunu libe na Chukwu emegbu na eze na nwa onye Chukwumeleze na nwa onye libife biko na olile abụrụ ọnụ nke nka ya ihe nji abụ na ihe nna kwunu bụ na o nwere onye mmadụ mgbe ọ ga-abụ mana Chineke nna kere ụwa ọ ga-eme anyị ịnọgide nwee ruo mgbe anyị ga-anwụ
otu omelu na eze na nwa unu ga-eligide akwa unu gbabụ unu abụgolo okenye ọfọ ka nji abịa ịgba Jizọs ana m ekene gị n'ezinụlọ gị nwa na-ekenekwa ezigbo okwu m na-eme m ka nwanne ọ na-eme m ya n'ebe ọ na-asọ m ụsọ nwanne m nwoke bụ ezi enyi m Mr. Chief Ogbuebi Sa Chukwuma Ụkpana Obese aka Man Alone from Orometiti Anam, Vice Chairman Orometiti na Port Novo branch. Kedu maka lolo gị Miss Anwule Chukwuma aka Best Alone among all the women in this world. Mama Munashi Muna Big Man Alone ezi onye mụ na-eme m ka nwanne ekene m ihe otu anyị si na-eme m ihe asị m Chukwu ka o debe mụ na gị wee ruo mgbe anyị ga-ahụ na ezi onye na-eme ka nwanne m nke bụ ị na-emeli m ihe nwanne m na-abụrụ imeli m nara ekene ezi onye m Man Alone onye ọma anwere ekene nkwa Mr. Chief Ogbuebi Sa Chikwel David Okonkwo Adene onye nwụzọ nwa mmanwụ mana ezokwu onye nwụzọ na Orometiti Anam Financial Secretary Anam General Port Novo aka Millie West multi-millionaire. Kedu maka lolo gị Mama Chibuzo abala dị mmanụ akwụri ya n'iru ana m ekenekwa Mr. Chief Ogbuebi Sa nwa bụ nwanne ọgwụgwọ Smart aka Ishie Ọgbatubi 1 na Nam oke nwanyị na-ekwusi n'ụmụ ọgbana m nwe bịa ka Chukwu mebele gị ya ọma ka isi emelụ m nwanne m nwoke ọ gwara unu kwụ m n'azụ nwe na-aga n'iru unu si m gabatụ n'ụjọ na unu kwụ m n'azụ Smart Ishie Ọgbatubi ana m ekene gị ebe Chukwu meli gị eze na nwa eze ka ị ga-abụgide gbabụ n'ọnwụ gị aka ya sị ka o bute oge na na ka Chukwu okike ọbịa ma kpọọ ya ọgụ eze ka ị ga-abụ anyị nwere ekenekwa Mr. Chief Ogbuebi Sa Ikechukwu Agbata aka the Prince 1 of Orometiti Anam, CEO Agbata Ventures ana m ihe balọba ịchọ ichenji ego ha na-eme
aka na-agbanwe sofa to naira na-agbanwekwa naira to sefa a na-akpakwa ụmụ nwoke isi ịchọ ka ịma mma nwoke jee na nke Agbata Ventures ka akpa gị isi ka ịdị mma ka nwoke apụta ọbụla ịbụ nwaanyị gaa na nke Agbata Ventures wee ga-edozi gị ọfụma akpa gị isi ebulu onu gbachie boys ebe Agbata Ventures nọ bụ na Agataku Premier in Porto Novo, Benin Republic. On have my boss in the streets. Ana mekenegio no tisi adum na agwa mu kesi eme kan ya lime mistake nando ka chukwu chekwebe gị anyị nwere kenekwa Mr. Chief Ogwevi Sa Emeka Okwuomeze aka Etiaba Iyego 1 of Umodiora Anam, former and the present chairman of Njikoka Umodiora Anam na Porto Novo, Benin Republic. Etiaba ana mekene kwa gị kọmaka mele gị n'ezinụlọ gị onye si nọ gị kwa n'igwe gị nwezele mmiri maka na enwere onye iji nke ya anyị nwejiri egwu a na-ekenekwa nwanne anyị fụrụ n'anya Mr. Chief Ogwevi Sa Okeke Udoba aka Mgbogbulenyi 1 of Mmiata Anam, Chairman Mmiata Anam Progressive Union in Porto Novo branch Mado Mgbogbulenyi ani mekene gị Chukwu ga-enyere gị na-achị anya ọfụma aka na-achị obodo eze na Porto Novo ekene m ihe kenele m ndị unu na-eyi achị anya ọfụma anyị nwejikwere egwu a na-ekenekwa nwanne anyị nwoke anyị fụrụ n'anya Mr. Chief Ogwevi Sa Paulinus Ogoleze aka Ebe a na-agba yanwụ 1 of Mmiata Anam, CEO Odogwu Moto Nigeria Limited, Odogwu na Abuja, Odogwu na Thailand, landlord n'Ụzọrọ, landlord na Aush, Igbo Bobe General. Isi m kene mama gị mama gị fụrụ n'anya Miss Lolo Egodi Ogoleze aka mmasị na-achị ụmụ nwanyị condolence visit to your lost daughter Miss Oluchukwu Ogoleze ebe a na-agbanye nwari m ekele gị ekpele m bụ na ndị ilo gị niile ya adasịsị n'onye ọbụla nne chere gị ihe ọjọọ ga-akpọ ya iro onye ọbụla sị nọ gị aka ya ebie n'ala maka na mmadụ ka ị bụ iso na ndị obodo ji bili n'ime Porto Novo nakwa na Thailand na Abuja ụmụnne m na ụmụnna m ihe nna kwunu bụ na ndị obodo ji nwee bili ka anyị na-ekwu ndị chi mere eze na nwa ndị chi tụnyere ugo na nwa ndị Chukwu kpụnyere okpueze na nwa ndị na-eme ifu ego na oge ụkọla ego na-akọ ndị multi-millionaire na billionaire ka anyị na-ekwu okwu a ifu
nwanyị ahụ dị ka obele nwa mana ọ dị nkenke mile ha jụrụ eju bara bara anyị bido kpọọ ha tiketi tigabụ maka na ndị Chimeleze na nwa rili nne onye ga-abara ka agọla ọha na eze ka ha si wee dị otu ha si eme anyị bido kpọọ ụlọ na moto ha na-agba ọ dị n'iche n'iche mana na-emukasị nzukọ onye ọbụla nọ na afịa na-egwu a n'itie nye ka o jila gị ya na-ezugbo gị ife o megasịrị anyị nwere na-ekenekwe nwanne m nwoke onye na-emeli nwunye n'ebe o si asọmụsọ Mr. Chief Ogbuevi Sir Vincent Nnanna aka the Temple Man, one of Enugu State, Papa Destiny onye ọchọ bịara ụwa n'oji ana m ekele gị otu anyị si na-emelụ m ka Chukwu si otu a na-emelụ gị amarọ m gị bụ mana ịhụrụ m n'anya ebe ọ bụla mkpọkwuru okwu ị na-abịa ka Chukwu si n'otu anyị si wee na-abịakwa ife m na-abịakwa ife gị niile ekpele mụ na ezinụlọ ahụ nwere m agba akara n'obodo a onye ilo gasị na ọgị aka ga-ebie n'ala maka na ịdị na ndị Chukwumeleze na nwa Temple Man ana m ekele gị anyị nwejila egwu a nwere ekenekwa nwanne anyị nwoke Mr. Chief Ogbuevi Sir Ọfọma Ejike Ọnụọra aka the Senator Man Igbo na-eji eji one of Anam Chairman Umuiku Oraka Ugwaliale Import Novo Branch kedu maka lọlọ gị ezigbo nwunye gị fụrụ gị n'anya ana m ekenekwa unu kenelu m nwunye gị fụrụ n'anya Miss Oluchukwu Ọfọma aka mmiri mma nke ụmụ nwanyị kedu maka ada gị nwanyị ezigbo ada Chukwu ji nwechọ gị mma isi m kelekwele gị ada gị nwanyị Miss Princess ka m si yọ Chukwu ada Senator Igwe na Kenya ana m ekelekwa gị isi m kelekwale gị ụmụnne gị na-abụ ịfụrụ n'anya Master Boniface Bright nakwa Master Ifeanyi Big na Ọma Sinati ifela mebego lilo gị maka na otu ha si wee che ọ bụrụ otu God of Savior Ministry wee che maka na God of Savior Ministry bụ na-ekwu ọ na-eme Talk and Do bụ God of Savior Ministry. God of Savior Ministry never lie. He never fails someone for once. Special greeting to my spiritual mommy Mariam Shinedu Udense, and my daddy in the Lord, his shepherd Mr. Shinedu Udense, founder of Savior Ministry of all nations, Center of Liberation, Center of Healing,
and the center of set captive free. I agree to now. I wanna Mr. Chief Ogwebi Sa Oluchukwu Igweze aka Olulu Igbo 1 na Glory Kingdom. Our choir master na Christ Holy Church International nke Port Novo. Anyị mekene gị ọ bụrụ nye nwanne nke oge li akọni ya Chukwu emego oge eze na nwa nwanne m nwesịrị ikenere m chie ma ndị Rise Above onye ọma sapi ofu nna na ofu nne ji gịnị ya ofu ọbala na ofu elili ya malụ unu mma onye na-ekene unu bụ nwanne unu nwoke flamboyant eze egwu. Anyị nwejikwara egwu a wee na-ekenekwa nwanne anyị nwoke Mr. Chief Ogwebi n'ime Christ Sir Ifeanyi J. Adinchezo aka ADJ Man of Peace Igwe onye ụka menjọ na Glory Kingdom. Nna anyị na Christ Holy Church International nke Port Novo. Ekene m yo Chukwu emego gaze na nwa odogwu n'ime Jesus Ogwebi n'ime Jesus. Ana m ekene gị ADJ Man of Peace ekene. Anyị nwejikwara egwu a na-ekenekwa Mr. Chief Sir Chijioke Orieke aka CJ Austin 1 na Port Novo, Benin Republic. Agụleri gosi eje CJ nwanne m give us never lack. Chukwu emelo gaza na nwa na-enyelu ndị nọ na street ya ka anyị na-enyele ha na-akwadokwe gospel ọlụ Chukwu ka ọ na-aga aga. Okwu ọlụ gị dị n'eluigwe CJ onye ọma ekene m yo. Anyị nwere na-ekenekwa Mr. Chief Sir Izuchukwu aka the king one of Agulezi Igbo Papa Chidimma na Obinna CEO Channel 10. Ị chọrọ ịnwụ mmanya jụrụ oyi gaba na nke the king na Channel 10. Ịnwụsịa mmanya jụrụ oyi biko takwanụ nkịta na anụ ezi nke akwala aka nwesi na nke Izu Billions na Channel 10. Pikin ana m ekele gị ya gazie. Ana m ekelekwa Mr. Chief Sir Chinedu Igbanugo aka Spider-Man from Umuezanam. Ana m ekele gị Spider libego gị na Chukwu emego gaze na nwa ọganyala milimili. Ana m ekele gị iso na ndị Chukwu meleze na Port Novo nke anyị nọ n'ime. Anyị nwejikwala egwu a nwanne ekenekwe nwanne anyị nwoke Mr. Paul Ifeanyi Chukwu Obiora Chairman ụmụ enweli mụ anam na Port Novo aka Exchange Man CEO anyị Best Universal Enterprises. Ị chọrọ ichenji ego gị gaba na nke anyị Best Universal Enterprises ga-echenji ego gị
nakwa hot the chap biko gana nke anyị Obest Enterprises jegolu wine na hot iji nede ndụ ganya anyị Obest Enterprises ana m ekele gị ya gazie I want to go to Guanacanegua, Mr. Chief Sir Obakas Fidelis Okafo, aka Oba the Man, Obego na Portnovo, and Meganego, Odogwego na Portnovo, Isonandi Chukumeleze, Golibe one na chukwu emego geze na nwa andeze kiga bụ welu mgbe onye anyị tikwa ekwu na-ekere kwa nwanne anyị nwoke anyị fụrụla ya Mr. Chief Ogbuefi Sa Ekene Anekwe Izoba ebigi anyị kpọkịlịkpọ ana m ekele gị Oka nwa si nọrọ metiti nwe bịa n'ime ụmụ ọrọm ekene m ya gazie anyị nwere ekenekwa Mr. Chief Ogbuefi Sa Onyedika Nnamdi aka Agbego Nkịtị 1 of ọrọm etiti Anam, importer Exporter, CEO, Agbego Nkịtị Enterprises, dealing with all kinds of cooking equipment and the plastic. Igwego 1 na Christ Savior Ministry of All Nations. Oganya di mloyalo. Odogwego. Chukwu emego geze na nwa otu a chukwu mele geze na nwa eze gị ga-abụ welu na njedebe kenelu m lọlọ gị ezigbo nwaanyị fụrụla ya a sị na ogolimala obi dị ọ dịka oji ọgwụ jide ekene m yi lọlọ Agbego Nkịtị ana m ekene anyị jikwa egwu a na-ekenekwa Mr. Chief Sir Sunday Ekwoba aka Sonipa 1 of Mmiatanam, the best coach of Ifitanam in Portnovo, Benin Republic. Ana mekenegio Sonipa Odogwu nwoke Odogwu ego ana mekenegio asịrị ife nwoke ga-emedia n'obi ebigi nwanne m iwere obi na-eme ife ego anyị na-afụ ya ọnọbụrụ ya ọya ebig chukwu emego geze na nwa Sonipa ekene m anyị nwetugoro egwu a na-ekenekwa Mr. Chief Sir Chukwudi Anthony Edezuno aka official man, the book himself, CEO Book Oil and Gas PLC. Ekenenyo ndị anyị na-ekwu bụ ndị Chukwu meleze na nwa
ọ bụ na ịmara ibe na-ekwu jụọ anyị ka anyị kọọlụ gị na o nwere ndị Chukwu mere eze na nwa ndị si na nwata nwee melibe milimili na bilibili ya ka anyị na-ekwu taa. Ana m ekenekwa Mr. Chief Sir Anselm Ilebunem Nwasa aka the boss man Okunenyi Echobo, one of Omuatapo Apaka in Imiatanam. Isimu keneleke lolo gyo Esibo nwa efuru na ya Mrs. Lolo Ijoma Anselm Ilebunem. Isikwa mu keneleke nwanne gị nwoke efuru na ya Mr. Lawyer Nwabueze Apupuome one na mmịata na m. Isikwa mu keneleke nwanne gị nwoke efuru na ya Chukwudi Ilebunem ọchị abụ ụtọ. Isikwa mu kenekwalụ gị Oke mmadụ bụ eze aka Oke Mules. Ọ ndị Chukwu mere eze na nwa ka anyị na-ekwu anyị nwere ekenekwa Mr. Ogbuefi Sir Chukwudi Isent Alogu aka The Young. Ana m ekenekwa gị Sigili bego gị na Chukwu emego gị eze na nwa onye Chukwu mere eze na nwa ya libe gị. Ana m ekenekwa Mr. Chief Sir Obiajuru Nwafọ aka Nwanze Tiziodu one in Orumba North, alias officiating minister in Christ Holy Church International. Aka na-eme kọmputa na Port Novo na Benin Republic. Nwanze Tiziodu onwere nke enwe ụgwọ. Ana m ekenekwa Mr. Chief Sir Ngesine Ojiako Uduaka aka One Die Odogwu si na ụmụ odi na ụmụ onwere m nwe bịa One Die ekene m Chukwu nyere gị akwụ na nwa libekwa akwụghị na nwarọkwa ya mara mgbe ọ ga-anwụ One Die Ofunwo nke bụ Papa Ife kenelu m Atilo Big Papa Ife ezigbo ọgwụ nwoke mfụla ya. Ana m ekene ụlọ maka na ndị Chukwu mere eze kụrụ na nwa. Ana m ekenekwa Sir Gabriel Ekene aka Gabidon CEO Gabidon International, dealers in all kinds of phones and accessories. Gabidon ana m ekene gị kenere m lọlọ gị nakwa nna gị nwanyị. Ana m ekene ụlọ ọ ndị Chukwu mere eze na nwa ka anyị na-ekwu okwu n'ibe na-ebu unu maka na Chukwu emego gị eze na nwa. Ana m ekenekwa ezigbo nwanne m fụrụ n'anya Mr. Chief Sir Izuchukwu Obugo aka Ekale Kama Papa Chisom. Ana m ekene gị kenere m nwa gị nwanyị Chisom
Adai Kaleka Ramalugima Ana makere kwa Mr. Chief Ogwevi Sa Uderike Chukwuemeka Nemeka Odogu si nọ na metiti nwe bịa n'ime mmuche aka Sa Usi one of India ọkwa ezigbote nlọ m ka nne ekele ndị ndị wee dị ebube n'obodo India bụ ebe ọ na-achụ akara aka ya ezigbo ọgọ m mfụ na ana m ekele go eje ana bụ isi ije ụkwụ iji je India ka ị ga-eji wee nata oyibo ọbụla niile si nọ nke aka ga-ebu ihe na ana m ekelekwa gị ezigbo ọgọ m fụrụ n'anya isi m kelekwere gị nwanne gị nwoke fụrụ n'anya Mr. Chief Ogbuefi Sa Chinedu Chukwuemeka Nemeka from Orom Etiti n'ime Mmuche aka Crypto King of India ezigbo ọgọ m fụrụ m na m ege n'ụlọ aka mbelegwu m osi ike na Benin Republic ịbụ ofu onye kwụ m na abụsị m gaba n'iru na ọ bụrụ nke egwu a na ị ga-akwụ m n'azụ bido na mbido wee lụọ na njedebe odogwu anyị m ekene gị Crypto King one of India ekene ana m ekenekwa Mr. Sa Nonso Chukwuemeka Nemeka Papa Chidubem ana m ekene gị kenelu m nwunye gị fụrụ n'anya ọkwa ndị ọgọ m ka m na-ekene ndị nyere m ezigbo nwunye m fụrụ n'anya my own choice Mrs. Ụkamaka Ikechukwu Okoye aka Choice Flamboyant agbara dị mma na kwụrụ ya n'iru ana m ekene gị ezigbo nwunye m fụrụ n'anya kenelu m ada anyị nwanyị Princess Ifesinachi Praise Flamboyant ana m ekene ụlọ Chukwuemeka anyị eze ka anyị libezie na eze ka anyị ga-abụ I